ka anyị ga na be nwanne anyị nwanyị Chioma Agụ ọsọ anyị bịa n'ụbọchị taa na ọ ga-esiri anyị ofe egusi. Ewo nwanne nwanyị. Nne. Bịaruo. Nọ. Eke ime. Adụmma. Nne. Anọ. Abịa echekwa usis amazim ihe ji unu. Edechana m ahịa bata kwadocha ihe afọ ọdụmọ. Ọ na ebe anyị si na-esi were na-abịa. Akwadochana m ihe ị na-edi na kichin na-echezikwa. Ngwanụ ka anyị gaa. Ndị be anyị ngwanụ. Ka anyị dị. Kwadochagwere ihe ọba kwadocha. Akwadochagwakwa m. Nke a bụ onugbu. Mmeji wee si dị egusi. Nke egusi. Ndị anyị fụna m aba ego ya mmiri. Ka o wee bee ofuma. Nke a oso. Mmeji wee sie. Oso Cameroon pepper akwọrọ akwọ. Nke a okporoko. Eji wee sie. Nke a anụ. Akpọchigo m akpọchi. Nke a azụ ọkpọ. Eji wee sie. Nke a nnu. Nke a mmanụ. Eji wee sie. Ya. Ị na-ahụnye ị na-adịsigo. Ka anyị bidozie na agakwa n'aka anyị. Na-ewe bidosiwe. Ka mmiri Ndị be anyị o gosichago anyị ihe o ji esi ya bụ ofe egusi. Ụlọ fọrọ ihe niile gosiri ihe niile ọ kpara afọ. Gị onye na-ele ya bụ ihe onyonyo. Awụ na-eme esi esi ofe egusi. Ofe egusi bụ ụzọ iche iche eji esi ya. Ka anyị mara ụdị ya nwa na-achị isi. Ka gị nwa mụrụ, gị nwa na-ele ya were ihe odede gị were na-edepụtasị ihe ọbụla kwuru ka ụbọchị ị ga-esi ka ị wee si ọfụma. Nke a bụ ite m ji esigo ya. Mgbanyere mmiri ọkụ ka m were wee sachaa azụ n'okporoko. Metụ ya n'ọkụ. Ị na-anya ka ị yafụ na m ji ngazi asa ya asa maka na o nwere ndị na-eme iwere aka wee saa okporoko asọba oyi. Ya mere m ji were ngazi a were asa. Okporoko ka eji ngazi asa ka ihe ọbụla ị chọrọ ịsa. M ejikwa ngazi wee saa azụ mana nsacha ya zazie ya nnacha aka bifo nwerizie ya tinye n'ime ofe. Ị na-esiri ọha nri ọ bụrụ na ihe eyichi aka ga-eyichi ịkwọcha aka ma ị were eku eji esi ihe were kpagharịa ya sachasịa ya unyi apụọ. Ọ bụrụ na ị na-ebupụtara ụfọdụ nri were aka na-afọtọsị ndị na-esi nri ebe ndị mmadụ na-eri ụfọdụ ọ amasị ya ọ na-atọ ụtọ n'anya ka i were ihe were na-eme gị mee ya ya were dị mma n'anya. Nke a bụ azụ chọrọ ịsa ya na mmiri ọkụ. Kịta m chọrọ ịsa ya ezie n'ime ite. Ana m asa ya azụ n'ime ite kịta. Na-ebukwala onye ebe? Abụ m onye Amish. Ana m n'Enugwu Ukwu. Ofe nke a egusi anyị na-esi ọ nke ndị Amish ka ọ nke ndị Enugwu Ukwu? Obodo obodo anaghị esi ofe egusi mana otu ndị si were esi nke ha. Amish na-eji onugbu esi. Mgbe ụfọdụ ewerekwa ogo wee sie ya tinyetu obere ụtazị. Nke a bụ okporoko m na-etinyezi ya n'ime ite kịta. M na-agbanye ya mmiri kịta ndị mmeji wee sie ga-azụ n'okporoko. Otu anyị kpọchiri anụ gị etizi ya? M na-eti ya mana ịma na anụ eghego eghe akpọchugo akpọchu so a ya eti ya mana ọka nke a sụtụ obere itizie ya o wee sụkwa nke ya. M na-etinye ya nnu. Mana anyị echeta ka ọsọ ọ ga-etiwezi ihe ndị ọzọ. Ndị be anyị ka anyị chetụnụ ka anyị etiri n'ọkụ sụọ tupu anyị tiwezie ihe ndị ọzọ eji esi ofe. Chere apụkwala emesakwala ihe ahụ aka
sị gị gachi ebe ọzọ anyị ka na ya soro anyị were na-eme ihe ọbụla na-eme na-edetu ihe o kwuru. Ịchọọ ka anyị na gị kwuo ị ga-enweta anyị akara nke ga-adị na ihu ihe onyonyo ahụ mgbe ị ga na-ele ya. Ee, ọ sụọla. Nke a bụ anụ. Ee. Anyị tinyezie ya. Anyị tinye ya ebuchikwa. Ọ dịtụ ọkụ. Ebupụ ya. Eghezie ma egusi eghe. Ihe eghe egusi eghe. Eghe eghe. Ka anyị na-enye. Achọrọ m ka m hụpụzie ya kịta. Ka anyị etezie egusi. Egusichago m ya. Chọọchị ka anyị ete egusi. Sinyezie n'ọkụ. Ka mmanụ. Ka anyị buzo tinye ya. Ilezi anya kịta ya afụ ka m na-ebudebe egusi n'ebe a. Mma na-ewerizi egusi na-etinye n'ime dị mmanụ iji wee ghe ya eghe. Nwere ụzọ ọzọ esi esi ofe egusi na-abụghị ighe eghe a? Ọ nwekwara ụzọ ọzọ esi esi ya. Ụzọ dị iche iche ka esi were esi ya. Ọ bụrụ na ị chọrọ ighe ya otu a, ị nwere ike ịhapụ ya na anụ ahụ n'ime ebe ahụ, kpọọ ya kpọọ tinye n'ime ite were sie ya. Ọ bụkwa na ị chọghọ like that, ị chọghị isi otu ahụ, ị hapụ ya otu isi mee ya, ị hapụ ya otu anyị esi kwa agba ya na mmiri. Ịgbanye mmiri na-azụ susie ike, ihu ya pii like that. Ndị Owerri si otu ahụ esi bute ọkazi. Ha na-awee ya awee. Mara na ụbọchị ọzọ gị ma bụ onye Owerri gba anyị n'ekwentị ka ị bịa kụziere anyị ka esi esi ya. Ọ wee sị na o nwere ndị na-ejikwa ihe ndị oyibo na-akpọ tomato were na-eghekwa ya bụ egusi. Eji tomato esi ya. Otu a m si were si ihe na-ebu ụzọ tinye egusi, ihe ebu ụzọ tinye dị tomato, ghekpọọ ya eghekpọọ bifo itizie egusi wee ghee ya. Onwe ndị na-eji tomato mkpọ, onwe ndị na-eji tomato mkpụrụ ka esi ya were emekwa. Gbarịa ma emechaa eti ikuchie ka ekwewazie ihe na. Ọ bụrụ na anyị echaa ya ghekpọọ ya, ọgbọ mmiri niile ahụ gbanyere n'ime ya ọ ghasazie aghasa. Ihe ize ya mmiri ọ jiri aka ya kwụwazie onwe ya n'ọhụrụ. Ngwanị ka anyị na-elele. Ya bụ na ị gakwuru ebe a na-akpagharị ya. Mba na-akpagharị ya. Ịkpagharị ya ndị ga-eme. Ole ọkụ. Ihe ọma bụrụ ọkụ obere ọrụ. Ka anyị sinye ofe ekwuru ebe a na-akpagharị ya. Ọ ghara ire ọkụ. Ọkwa ọrụ ndị be anyị mana ọ dị mma maka na nwaanyị ọbụla ga-akpọ ihe ọ na-esi ezinụlọ ya na-eri ọrụ. Kwụrụ ebe ahụ sinye ya. Ọ bụrụ isinye ịgbaje gaa na-elele ihe onyonyo. Ọ isinye ị gakwuru mmadụ echụla na-akpa nkata tupu ị na-ama ihe iji esi nri were ọkụ owusi atọbazi ihe ọzọ n'ihi bata. Isinye ya ekwuru ebe ahụ na-akpagharị ya wee kwue mgbe isichara iwepụta ya lemezie ihe onyonyo. N'afọ ka nwanne anyị si ya bụ ihe mee ka ijide obi dị gị iwere nri wee rata di gị siere ya ọfụma ụtụtụ ọkpọọ gị ha mee dịka ndị oyibo na-akpọ obi m ọkpọọ sị gị debere m nri n'ehihie ana m abịa ehihie ahụ ọra bịa rie tupu abalị ọ na-agba ọgara m n'iro na-adịbọgharị mana ọ bụrụ na ị na-esi pụọ gachọba ndị ebe a na-esi ọ dịrọ mma. Mgbe anyị si na di gị emego n'ọgbawago n'iro ọkwa gị chụpụrụ ya ime ka ọ na-agba n'iro maka ime esi kịta mgbe ọkụ ka esi esi ka i wee jide di gị ka ọ nọrọ n'ime ụlọ i were ezigbo nri siere di gị orichaa na-alakpute ndị mmadụ ga-asị ijirila ọgwụ jide ọ wee ezigbo nri ka ijiri wee jide o wee hapụ ịga ele anya n'iro achọ ebe a na-eri nri ka ị na-afụ ị na-anya efu na ọkpọgo ọfụma. Kịta a ga-etinyezie mmiri anụ. A ga-agbanyegodo mmiri anụ tupu awee ndị ọzọ. Tupu awee ya ka ihe ejighị awee ndị a kịta ka ọ ghara ịgbalịsi.
ka wee gụta ya n'ofe otu a gbanyere mmiri anụ na nke a bụ ose etinyetu ya obere ose nke onwe ndị anaghị eri ose gị nwaanyị na-eri ose ana m eri ose anyị m erikwa o onye ma na egusi a ọ na-eri ose ọ lọwa obi oyi ka magi bụ ọtọ bịrịbịrị ihe ndị Igbo na-akpọ ya etinye ya magi ka bụ onugbu ịma na onugbu na-afịa ahụ orie so anyị ebiere obere onugbu tinye ya ka o wee na-eghekọdo onugbu ka a chọrọ ibie na onugbu ka ọ na-achọ ibe ya bụ onugbu dị ogologo dịka a na-esi ofe onugbu mgbe ọbụla a na-esi ofe onugbu n'ala Igbo a na-ewere onugbu amara ama ere ahị wee sie ofe onugbu mana nke a hịrị ahị o nwere ndị na-ejikwa otu a esi egusi mana ya onwe ya sị ọ ga-ebe ya ebe ka o wee dịrị obere obere ọ zụtara ihe nke gbarịrị agbarị ibee ya mgbe ọbụla ị zụtara kedu ogologo were mma bee ya ọ dịrị gị ole ha ị chọrọ ka anyị lee ihe ọ na-ebi mara otu o si wee na-ebe ya kịta onugbu ka m na-etinye n'ite ị na-akpagharị ya mma akpagharịzi ya kịta maka na egusi adịgo n'ọtụtụ obere ede a na-etinye ya onugbu ka ọ dị nnukwu maka na-egusi nne m ukwu kemgbe anyị etinyezi azụ etizie ya so that onye na-erikwa o wee kutekwanụ mkpụrụ azụ na-atakwa ka ọ ghara ibe etinye ya ọgba pisis ọbụkwa ka mmiri nkịtị oke itinye ya n'oge ọsụcha ọgbarịsie mana itinye ya n'oge ikpeazụ ị na-eri ya ị na-atata tata okporoko na-anụ ọ ya mekwara mgbe ụfọdụ n'ezinụlọ nwaanyị sicha nri nwoke tinye aka ọ gaghị agụta azụ o wee na-ewe iwe ego niile ya nyere gị ọ gụtakwaghị ofu mkpụrụ azụ ịba ị na-aṅụ ihe niile na ijiri ezigbo azụ si ofe ọwa mara esi ọ bụrụ na ị na-esisie ya debe siwe ofe isirichazie wee wunyezie ya n'oge ikpeazụ tọnụgharịzie ya dị gị bata ịgụpụtasịa ya n'ibe ọ na-eri na-ata ọ na-amịcha aka wee mara na ego nyere gị na ijighị aga zụrụ akwa ego nyere gị nye ya ndebe ụlọ ụfọdụ na-asị na-enye nwaanyị ego si ofe o jee dekwawa mana ọma na nwaanyị wepụtara wee sie na-ama ha mgbe eji etinye nke na mgbe eji etinye nke azụ agbalịsị maka ichetu ọsọ ka ife ihe na-emeni anyị fụ na so mma ewunyezi ya ihe akpọrọ azụ n'okporoko nke na-eme ahụ erimeri ọ na-adị mma ọ bụ na ị na-anya fụ na ọ dịgo mma na ọ dịgo mma ahụrụ ya anyị ewepụrụzi ihe akpọrọ obere nnu tinyetu ya bụrụ nke ka ọ dị mọch obere ngwụrọkọta ngwongwo nwere ka anyị si na-amasị mma ma wee erimeri oge erimeri ga-eri ihe dị iche iche ka a na-esi ịchọọ ka ị na-acha ịnọ dịka ndị oyibo soro na ị na-ama mma dịka Adaugo soro anyị n'oge erimeri ka ị soro na-amịcha na-eri akwa enwe ka m si taa esichakwa kịta na-erie gị nwa na-eri ya erichakwala ya wute anya ebe ahụ ị nọ soro bịa ka ị soro wee rie ka ị sorokwana sie ụmụnne anyị wee finye na-aga mgbe ka anyị cheta obere oge anyị agara igbe erigbe ile anya kịta ịfụ na nne anyị a adịgo mma otu eyi esi wee si ya na ndị Igbo ewee na-eri ya na-aracha aka ndị be anyị hụ na o sichago ya bụ ofe ugbu a bute efere gị ka anyị gawa ebe anyị ga-aga iri eri o buru ya ka ihe ihe nye anyị ga-eji were elu ya
akpụ ndị Igbo ọ ihe eji wee mara ndị Igbo akpụ ma ọ bụrụ na ị naghị elu akpụ o nwekwara ihe a na-akpọ witi nwekwa garị eyi emekwa ị ga-eji wee rie ya mana ugbu a ihe anyị ga-eji wee rie bụ gịnị akpụ ka anyị gaa n'ebe anyị ga-eri ya n'ebe anyị esichagoni wee buru ya wepụta n'ebe anyị ga-anọ wee rie eri mụ na nwanne m nwaanyị na ndị bịara ka ha rie ya bụ nri ka wee mara ka ndị ahụ dị na gị onwe gị onye na-elekwanye anyị ama na iburugo ihe ị ga-eji wee ri nri buru oche akakwala aka maka na anyị ebidobe eribe mgbe anyị bidoro ibe ekwe aka soro anyị na-esuru na-eri na ihe m na-ekwu ngwa ka anyị rie ya bụ nri anyị nwanne m nwaanyị gị nwa bụ onye siri nri ị ga-akwanye anyị ka isi wee kwado ya bụ nri ka anyị nwee ike eribe akwadosigo m nri etu esi akwado ya n'omenala Igbo so ọ fọziri ka unu binyekwa aka ebe a na-ewere iwe na anyị nwere ihe ndị ọcha lụrụ anyị eji akwa aka ebe ọ bụla amasị ya dị anyị kwụ anya bụ aka amasị anya dị n'elu anyị akwa aka ife nwana na-agbacha ụfụfụ ọ dị mma gba onye ọzọ bịa kwụọ onye ọzọ bịa kwụọ ndebe anyị ngwa ya na ka anyị kwa aka ka anyị wee bido ya bụ iri nri ọ bụrụ na ị ga-abịakwali ebe a kụrụ mmiri na be gị gbanye n'ihe efere gị ka ị were kwa aka anyị na-ahụkwa onwe anyị na-enyo onye ode ebe ahụ were na-afụ ka anyị dị nne m tiwere nri ka anyị na-ele nke akpụ Igbo o si wuo onwe ị na-anụkwa Igbo ya ofu nwaanyị ọ dị ka ị ga-ama ha duru isi nne oge m na-eme oyibo chọọ iri nri mee ka o juo eju nwata anyị si n'ọhụrụ ofe ya ga-atọgbu onwe ya na gị tinyere ka oriju afọ ọnwụ nke onye riri ka o bu ala ndị be anyị akpọ ọgwụchago na erichi nwere ike ibutekwara anyị ọzọ ka m bido na nke a ihu akpụ Igbo ndị ọma na-ele anyị bịanụ ka anyị nri ewo ka ahụkwa ntempele mpompo ndị be anyị etichara nene ka anyị ribe na-eribe ofe akala aka nke aka na-akpọ kajad ezi onye bebe bụ abụ m onye Amish na Anambra mana tupu anyị ejidobe ebe a anyị ga-ajụ nwanne anyị nwoke a na-eti mkpu ka ebe o si tụrụ eje na onye ọbụ na o nwere ihe o nwere ike imewu maka ma m na nwaanyị ọbụla mụrụ nwa zụọ nwa ya ma nwoke ma nwaanyị nwoke na-aba jesie nwaanyị na-abasie ọ ga-abụ onye ga na-eri eri na-amaghị esi ka ọ kọwara anyị na-agwakwu onwe gị afọ m bụ Achụgbadike Kingsley abụ m nwa afọ Ebenator Ezinifite Nnewi South Local Government Anambra State ebe anwa ka nsị nne mụrụ m kụzikwara anyị ka esi esi ya bụ nne dịka ọ na-eside nne anyị na-akwụdobe ebe ọ na-esi ya bụ nne biko mana nke a nwa aka m elezi na-asị ọ ka nne si wee kụzie nne m ka esi wee sikanya bụ ife mana ife mụ na abụna nna anyị ukwu emecha eji agwa anyị ka nye m ka izi wee sie ya bụ ihe dobigo dobele nya ka azụ ọ ya akwụkwa olugo eji ka mgbakwa onye bemzi ya nne na-ekwu ka ezi esi ya o wee maa mma mana ọ ya ama mma dịka asị kwue nwa okolobịa ọbụla na-alụbere nwaanyị na dị mama ichije lụọ nwaanyị na jebe amụ ichije lụọ nwaanyị nke a ndịgo na gosi na ndị amụ ichi na-esi nri ndị amụ ichi na-esi nri oke okporo agbara aka nwanne m nwaanyị kedu ihe gị nwa nwere ikwu nne ịma na ajụbugo m gị mbụ jere mahadum isi nne ese m mba na nne gị kụziri gị
ịgbalịka ya bụ ofe dị ụtọ ya bụ ofe dị mma ọ bụ iji nnukwu ego esi ofe bụ ya ọ obere ego ahụ iji gịnị ka iji azụta nwee ike sie ihe ọchaba nwoke anya di ga-ahapụ ị na-agba n'ezi maka nri so ebupụ ụfọdụ ụmụ nwoke n'ezi nwaanyị na-esi ajụ ite nwoke ahụ na-esi n'ụwa gawa ọkụ mmụọ so ka m kwubido otu a n'ihi na akwa m gwara unu na m na-esiri unu stew eji eri osikapa nke crayfish nke eji ahịhịa chebiri n'ụbọchị ahụ eji ahịhịa were esi mechaa ị ga-ahụ ya ụlọ ahụla ya na-akpa erimeri iri nri na isi nri n'ụdị dị iche iche n'ala Igbo a na-esi a na-eri na-amịcha aka na-agba na-amasị mma ọ bụrụ na ị chọrọ ka ede ka mụ onwe m ma ụmụada mụ na ha nọ gba anyị n'ekwentị nke dị n'ihe onyonyo ahụ gwa anyị nke ị ga-esiri anyị ka anyị bịa ka isiere anyị ọ bụrụkwa na ị mara esi n'iwe onye ndị ite gwa anyị ka ị soro bịa na-eri nke esiri esi gị nwa na-elekwana na were ihe na-ede ihe ọbụla esiri ụlọ mgbe anyị gara gasị ya ihe niile nwaanyị ahụ kwuru eji esi ya detuo ya ụbọchị ọbụla ị chọrọ isi were ya gaa afịa zụrụ ya bịa sie ya ebe a ka ọ ga-aha anyị n'ọnụ n'ụbọchị nke taa wee ruo ụbọchị ọzọ n'izu ụka na-abịa abịa a sị o ruo n'ụbọchị nta achịọ na owere echi ndị be anyị ọ gawa ama na unu chetakwara onye ụnụ na ya na-eme ya ọ bụ ezigbo nwa ada oyoko nwa achara ugo Ifeọma Ọgụajụ onye Osumeyi nke dị na Nnewi South Local Government Anambra